ụmụ ọdịnala Igbo asị nka chi tata bụ nkwọ kpọtara anyị ihe ọma ma kpọpụrụ anyị ihe ọjọọ. Aka m bụkwa onye nke gị Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry. Bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'ụbọchị taa, ejego Igo-ofo na temple n'isi ndị enyi m niile, my children all over the world, ndị anyị na-arụ ọrụ mmụọ dị iche iche. Wee sịkwa na-elotakwana ndị mmadụ na anyị na-achụ àjà, anyị na-achụ for 14 days kwa ọnwa nke ọnwa March ga-ebido na 6th of March wee last ya for 14 days. So ọ bụrụ na ị chọrọ ka isonye na ya bụ àjà, chat ya m na WhatsApp nọmba m ma kpọọ at the end of this video ka m gwa gị etu ị ga-esi wee sonye na ya bụ àjà. Isiokwu n'ụbọchị taata bụ ihe gbasara ọjị, ihe ndị kwesịrị ịma gbasara ọjị, ya na etu esi eji ọjị ekpe ekpere, ya nakwazi Igo-ofo ya na ose ọjị n'ọdịnala Igbo. Maka na ụmụ ihe ndị a bụ the preamble, ihe izi kwesịrị ịma n'ọdịnala Igbo. Ekụzigo m ihe ndị a mbụ, mana o nwere ndị ọfụ ekụzigo m at sometime last year. Mana today achọrọ m ka nkụzie part 2 ya. So ọ bụrụ na ịbụ onye batara ọfụ n'ọdịnala, gee ntị ma gee ntị nke ọma. Ị na-erecha vidiyo atụsarịa ndị ọzọ, maka na ihe ọma mere ofu onye ama ezu. Daalụnụ. N'isiokwu n'ụbọchị taa, ihe kwesịrị ịma dịka onye ọdịnala Igbo, dịka onye nabatara ọdịnala Igbo, ị kwesịrị ịma ihe a na-akpọ ose ọjị, ihe ka a na-akpọ ose ọjị, alligator pepper. Ị ga-amakwa na o nwere obere seed na-adị n'ime ya, ka bụ seed na-adị n'ime ya. Nke a bụkwazi ọjị Igbo. Ọjị a bụ ọjị gbara ịnọ. Mma akụwara ihe niile kwesịrị ịma gbasara ya ọjị etu ị ga-esikwa ọfọ. Ka anyị bidogoro n'ose ọjị. Ose ọjị a nke ya fụrụ na ose ọjị adịghị eji ifere. Ose ọjị, ihe eji ose ọjị alụ n'ala Igbo bụrụ nnukwu ibu eji alụ ọrụ mmụọ dị iche iche. Mana ihe m ekwu gbasara ya taa bụ ihe gbasara ụchụ, etu esi eji ya ajụchapụ ụmụ minor ụchụ. Ose ọjị, weta ose ọjị a emebere nke a mmepe. Iche imepe ose ọjị, iwere ya tifo aka azụ, ka tifo aka nna bụ azụ, iwe were ofu aka wee tụpuo ya. Ihe ọ pụta bụ ị na-etu isi na n'ife oso, that is peppery stain, can never happen in your front. Onye ka iji tifo ya n'azụ, n'ihe oso ọbụla ga na-eme n'azụ gị. That is ihe mgbu, challenges ama emeghị n'ihu, etupuo ya. Etupụchazie ya, iwefụtazie ya n'ihu gị, were ofu mkpụrụ seed out of it, a seed like this. Ị na-anya n'aka m now, ị na-afụ ya, a small seed of it, yes. Now, dịka onye ọdịnala Igbo, mma akọwalụ a little bit about ose ọjị, gwazie ka ihe esi wee yuzie. In ọdịnala Igbo kwenyelụ na ịgọ mmụọ bụ a sacred devotion. Before you present yourself before the entities of powers and the elemental beings, ị kwesịrị iwepụ ịchụchapụ onwe gị of oracle and ụchụ. From the ancient books, before you communicate with the elemental beings, you have to undergo purification for you to be worthy to receive the radiation and favor that comes from interacting and being in close communion with the element of powers. Therefore, bido n'okpukpere dị iche iche, ọ dị n'ọdịnala Igbo, dịkwa na ndị na-eto ichi n'ala.
ntụ ụka na-eti isi n'ala nke mbụgoro o kwere ghọta na ha na-echi ihu n'anyanwụ maka na ebe akịkịrị si na-abịa. Nke abụọ, before they will start their prayers, their personal devotion, ha ga-eji mmiri kwọchaa ọnụ ha, saa aka ha n'ụkwụ ha, gbụchaa ọnụ, sachaa ihu ka e wee sachapụ ụchụ na ọrụ ahụ enwetara n'ụzọ dị iche iche ka onye a wee tosi communicate with the elemental beings. Nke ahụ maka ndị ụka ndị na-eti isi n'ala. Mmadụ ọdịnala Igbo, onye ọdịnala Igbo, before you to be purified to communicate with entities of powers, you have to understand the importance of ose ọjị. O nwere onye ọbụla alụrụ ihe gbasara ose ọjị adịrọ n'ime ya. Ịghọtara ya? Osogbo na the cardinal and component ingredients ga-adị ya. Therefore, ijide ose ọjị a, ị ga-ejiwe ose ọjị close to your mouth, kwupie okwu azụmin na ebe ibi wee ebe ụchụ dị, ị na-alụba ajọ nlọ, otu ose ọjị mkpụrụ ịnọ tinye n'ọnụ gị, ikwupie okwu close to your mouth, ikwupicha okwu ụsịa na four corners of your room. Ị nụrụ ya? Ka gwuru nke mbụ kwesịrị ime so that ebe ibi ghara iwu ebe filled with negative radiation, mee gị ka ị na-alụ nlọ enwere isi, nle enwere basis, nne enwere ike ime. Ịghọtara ya? A na-akpọ ya nlọ ịba ka ofu. Nke abụọ, onwe ka gị na opposite sex wee mekọ, onye abụrụ ya life partner, were ose ọjị mkpụrụ ịnọ wunye na mmiri, ị na-awụ anya na-awụchapụ ụchụ mmadụ ka i wee nọrọ n'ọkwa dị mma communicate with the spirits. Ịghọtara ya? Now, na-ebiaziri ka ị bịa Igo-ofo ụtụtụ ma ọ bụ oge ọbụla iche Igo-ofo, yes, i were ose ọjị jụchaa ahụ gị na ka esi eme iji dị etu a, ime ka isi not touch their flesh. Na anyị na-ajụchapụ na-ajụchapụ ụchụ mmụọ, ijidezie ya aka, na-achapụ ụchụ mmụọ, ụchụ mmadụ gbara, ụchụ nwoke gbara, ebe niile the naked flesh ị gara atọchi, ụchụ nwoke gbara. Ofu aka ahụ iji bido ka ị ga-eji wee mee, don't try to imetụ ichenje n'aka ọzọ, no, ọtọpụ ụchụ mmụọ, ụchụ mmadụ. Ifekasimie ịgbarata n'ụkwụ gị, a na-achapụ ụchụ nwoke gbara, ụchụ nwaanyị gbara, ifekasimie ụchụ ikwu gbara, ụchụ ibe gbara, ifekasimie afịa na-anọ, ụbọchị na-anọ na nna adụchapụ ụchụ ọbụla. Tata bụ nkwọ, na nna achapụ ụchụ ọbụla agbara na nkwọ abụ na nkwọ. Ifere ihe emere m anti-clock, emegharịrị m ya aka gaa left. Pụtara ya? Mapụchapụ ụchụ ọbụla agbara na nkwọ abụ na nkwọ, otu agbara na eke abụ na eke, otu agbara na ori abụ na ori, otu agbara na afọ abụ na afọ, afịa na-anọ, ụbọchị na-anọ. Ịghọtara ya? Don't do it like this. Positive, no. Ị ga-eme negative because you are removing ụchụ. Ọ bụrụ na ihe ị na-ekwubi okwu ọma n'isi gị, ị ga-eme n'ihu ọga n'ihu aka nne. Mana since no is negative things you are removing, you make anti-clockwise. Ị na-remove ihe na ụchụ ọbụla agba na afọ abụ na afọ, otu agba na nkwọ abụ na nkwọ, otu agba na eke abụ na eke, otu agba na ori abụ na ori, afịa na-anọ, ụbọchị na-anọ. Imesịa ya, etopia close to the wall. Do you know why you should throw it close to the wall? Because this seed you are seeing is still carrying your prayers. Ikuku ọ ga-atọba etụsara ikuku na-ebu ya, it is delivering your prayers. It can take a day, 2 days, 3 days, or even months for your prayer to be delivered. Depending on what is necessitated or up. So mgbe ị tụpụrụ na-akụ wọl, ị ga-atụpụ na-akụ wọl bụ ka nwaanyị nọ na nsọ ghara inyefe ya, because nwaanyị nọ na nsọ nwere inyefe ya, o mego the prayers, this seed ekpere ikpere now is carried invalid. So therefore etopia close to the wall. Ị ghọtara ya? Imesịa nka idigo
Okay, you purify go onwe gị ka I wee nwee ike wee communicate ya with the spirit. Ọdịnala Igbo bụ ụzọ ndụ. Enwere so many things given to us by nature for us ka anyị wee dị ndụ, ka anyị wee bie ndụ, gosi the superiority of ọdịnala Igbo. Ihe niile dị na nature bears witness the greatness of ọdịnala. Emesịa ya tụpịa, ịghọtara ya? Tụte ya aka from where you are standing. Nke a bụzi ọjị. Iweta ọjị Igbo. Iweta ọjị Igbo etu a, isi Chukwu okike ekene gị. Achọrọ m ka ịghọta etu esi aka ọjị, mata the important, because ọ bụrụ na ịmata the important of ịga ọjị, ị mara etu ya esi wee dị serious with ịga ọjị. Ịga ọjị, Igo-ofo bụ prayer. Ịghọtara ya? Ọ prayer gbere prayer n'olu oyibo, mana n'okpere bụ ịgọ ọjị. Ịghọtago? Ijide ọjị a n'aka, esi Chukwu okike, ịma na prayers nwere 4 cardinal points. The same thing with Igo-ofo, because Igo-ofo, ndị Igbo na-agụbụ ọfọ, ndị Igbo na-ekpebu ekpere before ndị ụka ọbịa abịa. Ọ bụrụ ha kụziri anyị ekpere. Ọ na-abụ ndị mmadụ nụwara the word prayer, obi ha gbaje na ndị ụka ọbịa. Ịghọtara ya? Now, gịnị bụ Igo-ofo? Ijegoro na that prayer format ndị ụka na-use. If they learn it, they took it from our own Igo-ofo, because Igo-ofo bụ prayer. Ịghọtara ya? Igo-ofo bụ n'onu Igbo be anyị. Gee ntị ka ịghọta ya. Okenye weta ọjị, na-ege ntị mgbe ndị okenye na-aga ọjị. Weta ọjị, Chukwu okike ekene m gị, onye ike niile si n'aka ya bịa. Maka na o wetara ọjị, wetara ndụ. O wee yọọ Chukwu ndị elu na ndị ana, ndị ekene na ndị mbụ, ndị ana ka nta ana, mmụọ niile jere Chukwu na mmadụ ozi. Ekene m ụnụ. Ndị nna nna anyị ha, gods of the land. Mmụọ niile na-emere ihe na ndị na-emere m ihe, mmụọ niile na-eso na ndị na-eso m, ndị anjelu nke Chukwu niile gbadatanụ n'ụbọchị taa. Ịfụrụ ya? Praises. O kenecha ha, o wee yọọ ha sị ya, biko nụ na-abụ nwata na-asa ahụ n'afọ n'afọ, ebe ọ bụla nsi mejọ, biko gbaghara m. Ya mbụ nwata na-asa ahụ n'afọ n'afọ. Ịfụrụ ya? Mgbaghara mmehie. Remember kwa na ndị ụka ọbịa na-ekpe ekpere, ị ga-afụ na ha na-emegide ekpe ekpere praises, ayọ mgbaghara mmehie, ayọ ihe obi n'obi, eme ka standby. Ịghọtara ya? Yes, ha mụtara the format from ọdịnala. Ụzọ kene Chukwu okike, kene ndị egere na ndị mbụ, ndị adịka nta na ndị tọrọ nta na ka anyị wee bido. Ndị niile na-ejere Chukwu na mmadụ ozi, ekenecha ha, ayọ mgbaghara ebe anyị si mejọ. Ịghọcha mgbaghara, ihe ọzọ ya ayọwawu Chukwu okike, mee ka ihe ọma na-emere anyị, na anyị ga-adị ka echi, na echi adị agwụ agwụ. Anyị ga-ejere obodo dara obodo, ife ọma dị n'elu ya dara anyị n'ala, ọdịnala ya pụrụ anyị ome, kwụwa ọbụrụ anya ha wee fụ na akakaka anyị amaghị, na jijiji anyị amaghị. Ife ọma ka anyị na-asị ya na-emere anyị, na-emere ezinụlọ anyị, na-emere ụmụ anyị. Ihe ọma niile anyị bụ n'obi, echiche obi ọbụla anyị bụ n'obi, anyị chegha na ya mee ka ọ bụrụ ụlọ ome. Anyị wee sị na anyị ga-adị ka abụọ na-anọ n'ime ọnụ, ihe o yiri ya chọrọ ya bịa. Na anyị ga-adị ka ichekwu na-anọ n'ụlọ obodo ya na-atụkọ afịa. Okwuchi ya ọsị na anyị ga-adị ka agụ nkwọ, na-abụ ihe ọbụla ọyọ nweta. O mesizi okwusizie nke a, ịfụna na ọyọ ga-ayọ yọọ ayọ dị iche iche, ọyọcha ya ọyọ ayọ n'isi ndị nwa dị ana na ụmụ ndị ọgọ na ndị ikwu na ibe, na anyị ga-adị mmụọ ozuzo eke, mmụọ ozuzo orie, mmụọ ozuzo abụọ, ọgụcha nnọọ ihe ọma niile ọ chọrọ. O wee yọzie si onye ọbụla si na isi anyị na-awe ya, ya were nke jụọ. Onye checha ihe ọjọọ ya eme anyị, ya mee onwe. Onye si anyị nwe onye anwụọ ya, ka anyị ji akwụ ya. Onye si ife anyị ji wedara anyị digbo onye ana ndụ, onye si ha ji wedara anyị n'ogbu onye ana ndụ. Onye si anyị nwe onye anwụrụ. Ihe niile a ga na-akpọ back to sender. Ịfụna ya? The 4 cardinal point pụtara na Igo-ofo. Pụtara ya? Ọ mkpụrụ osisi nature, another great gift given to us by nature. Chukwu okike fụrụ anyị n'anya. There is a mystery about kola. Ịwalụ ụmụ mmụọ, o nwere ayịyo ya bụ ọ dịrị gị, ma ọ na mmadụ mewara gị obi.
instead of go ije na-akwala je na-akọrọ oke ga na-akọrọ okafọ were ọjị njewe na ana be nna gị na mmadụ na-achị nara oke jee gụọ ọjị ịkọcha ọjị ịwanye awa kpọọ ndị egere na ndị mbụ ndị tọrọ nta na ha jee gbara ọgụ na-anabụ isi mmụọ and na onye ahụ mere ihe ọjọọ na-azụ ụkwụ na ana si ya na ndị a na ha ji ọjị ya na ọbụkwa n'aka gị dị ọcha ịkọcha ọjị a jee na ana be nna gị maọwa na-eso okwu a na-achị nara gị were ọjị a deturuo ya na nnaba abazie ọ bụ na o mere n'izu o mee n'ọnwa pụtara ya ka mmụọ gbaalụ ọgụ as long as n'aka gị dị ọcha ịghọtara ya ka nkọwazie the power of kola. This video achọrọ m ka o too ogologo maka na achọrọ m ipost na YouTube and my Facebook group. Now iweta ọjị ịfụrụ bụ the nature eji ekụziri ndị Igbo ihe. Ọjị a bụ the 4 cardinal point ọjị gbara ịnọ ọ bụ nnukwu ọjị n'ala Igbo. Ọjị ịfụrụ gbara ịnọ kịta nwere 2 oke na nwunye, o nwere 2 male nwere 2 female representing 4 cardinal points: sun element and fire element. 1 okay. The water element represent the one queen mother. The water element, the fire element and sun represent the eke. The water element represent the feminine one, Orie. Why the third bụ the air? Maka after Orie ọ bụrụ afọ agụọ nwoke agụọ nwaanyị agụọ nwoke agụọ nwaanyị. Ịghọtara ya? Nwoke nke mbụ the fire and the sun element 1 eke. Orie bụ feminine the water element ya bụ after eke if Orie. After Orie, another element is masculine element, but the air, but afọ. After afọ, enwe another element, feminine element, but land. Onye ka ije mother earth, anabe isi mmụọ. Maka na ndị nna anyị nwoke odogwu, mana we can't do without women. Nwaanyị ekenekwa m ọnụ. Maka na ndị onye mụrụ odogwu nwaanyị bụ odogwu, onye mụrụ gọvanọ ọkpọrọ nwaanyị, onye mụrụ odogwu onye nchụaja ọnwụ nwaanyị. Ịghọtara ya? Ụmụ nwaanyị ezigbo ụmụ nwaanyị ka m na-ekwu maka werụkwa n'aka ụnụ nwaaka. Ịghọtara ya? Ka anyị wazie ọjị ka ịghọta ka nkụziere gị ihe mara ihe a bụ ọjị na ịgwara ọjị Igbo wee gụọ ọfọ sị ka chi dị mmadụ ka ị gwuo magụba. Ngwa na ọjị a mma wụọ ọjị a nwa ọjị a akọwalụ gị ihe ọjị mere. Degere na ndị mụ na mmụọ niile nna atụrụ aja n'Ugochi tubelu na temple a sị na ọmaka ga-emerụ ndị enyi m niile ebe niile ha nọ na all over the world. All my children ka chi dị mmadụ ha nọ ihe ngọrọ n'ọfọ ka ngọrọ si na ha ga-ejere obodo na adogbo na-eta nsị kọkọ ya esi mere nkwa ọfọ na oweshi fọrọ ya na ọchị nwara na n'ọfọ a ngọrọ mụnwa bụ Eze-Ana Ugochi tubelu ma ka m esikosi ya ka efe ya dịsi ọjị ya fọrọ na ka m esikosi ya ma ị na-afụ ya. Yes, ịbụọ chere ihu ịtọ chere ihu n'elu, nke a chere ihu n'elu, nke na-eso eche ihu n'elu, nke na-eso ya chee ihu n'elu, nke ọzọ budo ihu n'ala. Okay, nke a budo ihu n'ala, nke a chere ihu n'elu, nke a chere ihu n'elu, nke a chere ihu n'elu. Ịghọtara ya? So ihe ọ pụtara bụ na ayịyọ nyọrọ has been accepted, that all my children all over the world will be blessed. Ọgwa nne wara ọjị ịbụa budo ihu n'ala, ịbụa budo ihu n'elu, chebe ihu n'elu, ma na ihe ọpụta na enu na ala ekwetago na ya agọzi gị. Mana ọ bụrụ na ọ dị etu a ịma na ihe kwuru uwe express good. Ọgwa nna ha ịnọ chekwara ihu n'elu ọ dịkwa good. Ịghọtara ya? Mana ọ bụrụ na ha ịnọ budoro ihu n'ala ma ọ bụ na ịtọ budoro ihu n'ala chee ihu n'elu ịwụgharịkwa ya ọzọ ọ ka na-ekwu ihe ọ na-ekwu then based on ihe yọziri. Now ka nkọwaziere gị ọjị ịghọta nke bụ nwoke na nke nwaanyị. Ọjị a kịta bụ ọjị nwaanyị na anya n'ebe a ya ebe a ifu na o tisara etisa ebe a ya kịta tisara etisa ifuru ya
teretisa gosiri etu ahụ nwaanyị dị saa mbala fụrụ ya n'ebe a ka ị ga-ene anya na mgbada ya fụrụ ya. Agosikwa another ọjị nwaanyị again. Nekwa another ọjị nwaanyị. Nekwa another ọjị nwaanyị. Ị na-anya na mgbada ya ebe a, ị ga-afụ na onwe ka o si wee tie mbamba. Ya ọjị nwaanyị. Ngwa na ọjị nwoke ka iwe ike wee gbakọ. Ya ọjị nwoke. Ịfụrụ ka eji ya bido ebe a wee gbarata. Dị very sharp. Dị very sharp. Nwere ihe dị ka mbamba. Etu ahụ nwoke si adị ogologo. Ka o si wee dị ogologo. Nwere ebe tiri mbamba na ịfụrụ ya. Ịfụkwara ka and the second one dị. Look at the second one here. So ihe ọ gbara bụ ọjị nwoke na-abụ ma ọjị nwaanyị na-abụ. Ịfụrụ ya? Ọjị nwoke na-abụ na ọjị nwaanyị na-abụ. Ebe ọ bụla ị nwetara ọjị Igbo, ọ bụrụ ọjị nwoke na ọ bụrụ ọjị gbọọ ịnọ, ihe ọ ya abụ ọjị nwoke na-abụ na ọjị nwaanyị na-abụ. Ebe ọ bụla ị nọ jekọta ọjị nwaanyị, ọjị gbara ịnọ, waa ya, nene closely. Ị ga-afụ na ịbụa the in one shape, the edge. Ya is nke nwoke ya dị edge ya dị taa, sharp edge. Mana nke nwaanyị abịa mee ka otiri mba mmeta nwee edge taa nwee edge taa. Ghọtara ya? Ije nene efu ihe dị iche. So ọjị na-agba oke na-abụ nwunye na-abụ. Ghọtara ya? O nwere ihe ị ghọtara n'ọjị nkọwa ihe gbasara ọjị n'ụbọchị taa? Ịbụrụ onye Igbo na-aga ọfọ, ekuchiri ọta. Ọ bụrụ na na-agbasi ala gị afa, ọ bụrụ na ị nwere ego iji alụ ọrụ, ibezi narị. Ị nwere ego, yes, bido gobe ọfọ for 21 days. Ka m gwa gị ihe ị kwesịrị ime ka Chidimma wee dị. Bido gobe ọfọ for 21 days. Ndị niile na-eso m by followers on YouTube aghọtago nkụzi a nke ọma. Ka m gwa gị ya, iluo jee chọta a size book, ibe akwụkwọ like this. Dee date ụbọchị ibidoro ya, dee date ọ ga-eme 21 days, dee ya prayer request 1, 2, 3, ya karị na 3. Were ego tinye n'ime ya. Ọ bụrụ na 100 naira bụ 200, tinye ọ ga-adị 4. Denomination ọ bụla ị ga-eji ga-adị 4. Ụgwọ 50 naira tinye 4. Ịpịachie ya. Ọ bụrụ na ị nwere altar ebe ị ga-edebe, pịachie eti na wallet, ị bụrụ nwaanyị tinye na akpa gị. 21 days, setie alarm gị. Oge ọbụla ga-adịrị more comfortable, ị ga-aga ọfọ for 21 days. Setie phone gị alarm. One time I reach alarm ring and I binye go ọfọ. Ị ga-eme for 21 days. At the end of that 21 days, ịkọcha nke 21 days, wepụta akwụkwọ. Wepụta ego anyị tinye n'ime edebe. Oruzie akwụkwọ a mụnye ya ọkụ. Ịmụnye ya ọkụ, idebe n'ime efere stainless. Ọnwụcha ọkụ, ịfụpụcha afọ ya n'ikuku. Oruzie that ego ahụ gbara ịnọ. Ego anyị tinye asị ego ihe aja. Were eje chọrọ ibe gas. Were enye ha. Ka Chidimma dịrị gị. Mee ihe a Ogbuefi EZE-ANA Ugochi tubelu gwara gị n'ụbọchị taa. You give testimony. It have helped a lot of people. O nwere ọtụtụ ndị mmadụ bịa na Ugochi tubelu na temple. Ha dị so broke. But today, ha enweghị ego wee finance ọrụ ha. Today they are smiling. Ọ bụrụ na o nwere ajụjụ n'ihe a nkụzi taa, send them message. Ma ọ bụ ihe nkụzigo n'ọdịnala Igbo, ma ọ bụ ihe na-agbagwoju anya n'ọdịnala Igbo, send them message 0805-7837-672. 0805-7837-672. Ogbuefi EZE-ANA Ugochi tubelu aha m. Ị na-erecha vidio tụsara ya ndị ya dị. Ya gazienụ ọfọ.